Kwa nyere ndị ụlọ agency na ihe gbasatara nchịkọta aka ọnụ n'obodo dị iche iche abụrụ gị ha chọpụtara dịka ihe dịkarịchara mkpa n'ụzọ dị mma ga-esi wee mejupụta ezi nkụzi na ọmụmụ na Naịjirịa site n'aka ndị Nigerian Police Force School Protection Squad Scheme. Onye ntaka Emmanuel Okonkwo wetara anyị ozi a. Atụmatụ enwere ike isi wee nwee ezi nchekwa n'ụlọ akwụkwọ dị iche iche nọ na Naịjirịa nke onye ji ọkwa onye ndụmọdụ pụrụ iche nyere gọvanọ steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo n'ihe gbasara nchekwa ndụ na akụnụba bụ Retired Air Vice Marshal Ben Chiobi n'ihe nkụzi ya nke gbadoro ụkwụ na inwe ezi mmekọrịta n'etiti ndị nchekwa nakwazi ndị obodo dị iche iche maka iweta ezi nchekwa tọrọ atọ n'ụlọ akwụkwọ niile dị na Naịjirịa nke emerụbere na Nibo oge ndị ọrụ nchekwa nọ na steeti a na-eweta ihe nkụzi a kụziri ndị ahụ ga-ahụ maka amụma iweta ezi nchekwa n'ụlọ akwụkwọ niile dị na Anambra steeti. Onye ọzọ kụziri ihe na ya bụ ihe mmemme bụ Ọkammụta Chidozie Nwafọ nke si na ngalaba Psychology Nnamdi Azikiwe University dị n'Awka wee bịa. Onye okwu ya gbadoro ụkwụ n'iji igwe onyokomita ọgbara ọhụụ wee weta ezi nchekwa n'ụlọ akwụkwọ niile dị na Naịjirịa. Gụpụtara igwe onyokomita akpọrọ kamera n'aha bekee, igwe ndị ọzọ igwe nzikọrịta okwu akpọrọ telefon na bekee na ihe dị iche iche ndị ọzọ dịka akụrụngwa dị iche iche iji wee mee ka ya bụ amụma iweta ezi nchekwa n'ụlọ akwụkwọ niile dị na Naịjirịa bụrụ ihe ga-apụta ihe. Onye ji ọkwa Public Relation Officer nke Anambra State Police Command bụ Maazị Tochukwu Iken kwuru na ndị ụlọ akwụkwọ niile dị na Anambra steeti nwere ike ịkpọ ndị ahụ ọrụ ha bụ iweta ezi nchekwa n'ụlọ akwụkwọ niile dị na Anambra steeti na akara ekwentị nke a 070-391-94332 ma ọ bụ na ha nwee ihe mberede site na Nibo nke dị n'okpuru kansụl Awka South. Abụ m Emmanuel Okonkwo.